So itu isi arụ ihe akịta anyị just ị na-arịọ ọ na-emegụ n'uche na-arụ ọkwa ya wow. Biko anyị ga-ala gị ka anyị matagodi onye Igbo na mbido. Biko gịnị bụ aha gị? Aha m Ejike m ụwa mana eziokwu aha Ejike m ụwa onye ọbụla nne na nna ya bara Ejike m ụwa ekwesịghị ịmụ ụwa n'ike. Onye ọbụla nne na nna ya bara Ejike ịmara ndị Igbo na nwunye ha ji abacha afọ kwa ịmarala onye ama ụwa n'ike nwunye ya emepụta maka nne na nna ya emego ọtụtụ ihe ha mere n'ike fụ na ha menwuru ya na ndụ a mana ha fụ na ọ bụrụ ike ka eji eme elega ihe ha bịara mere ha mgbe ha atụzi anya afụ na ọ bụrụ n'ike ise nice name ma ọ bụ ndị soro ibe ya ezigbo aha ka ọ bụ aha ndụmọdụ ya ihe ị na-arụ ugbu a ọ ị gụrụ ya n'akwụkwọ ka ọ nọọ na-emụtara ya amụta? Agụkwa m ya n'akwụkwọ mana amụọ m ya. Ị gụọ ya n'akwụkwọ ịmụọ ya ma onwe onye mụra gị? Onwe ya mụrara m bịapụta ụwa. O ebirapụta ụwa ọkwa n'ọya Maka na oge m nọ praịmarị 3 m na-eji onwe ha na-akpọ aja ụlọ a na-ewepụtasị na ji ndị olu m na-eji akpụọ kpụcha ihe a na-elele elele. Even o nwere ihe m kpụrụ mgbe m nọ praịmarị 4 eji m isi anyị n'Okohia praịmarị skuul ọ ka dị otu na mana ihe a na-emezi ya ha na-agbagharị ya penti jiwe m asaịmentị. ọ dịkwa egwu ya bụ ihe dịkwa egwu ka m na-agwa gị maka a na-akpụrụ m ihe ebe a m bịa na-elele ya ma ọ ya na-amara ebe anyị nọ bụ na NTI NTI ọ ya na-akpụ ihe niile a na-akpụ na NTI ile anyị fụ na NTI ya ka ọ na-akpụ mana ị were uche gị gbakọ ihe ọ na-akpụ ịfụ na ihe bịara isi Ezoloma ọ na iji uche mara ọmụma ka a na-akpụ n'ime TV a kịta ị kwesịrị ịmara ọmụmụ ka a na-akpụ n'ime ya dị na anyị fụ na ya na-akpụ ihe ndị a niile kwefu ka o si kpụọ ya kpụcha ihe niile nọ na ya kwefuru ya otu aka NTI dị ma registration nọmba ya aha njirimara ya akara ndị ya niile ọ kpụkọchara ha ncha ọ dị n'ebe a kpụọ na ị na-anyị hụ na ọkpụcha ma ndị na-enene ihe ndị na-enene n'ọkụ ya ya ndị a ndị bịara ilele ndị na-enenezi m na TV ọkwa n'ọya ndebe anyị agbụgokwana na TV akwefuru ya kịta na onye abụrụ na Rogers nwetara ya mgbe Rogers na-akpụ ihe ọkpụ ụdị ike oyi buru mana nsogbu arịrọ ndị NTI achọpụtagokwu ya ofu egwu a ka anọ n'ime ya ọzọ ihe ọzọ sị ka achọkwa gị bụ ihe a ka iji enye ezinụlọ gị nri kedu ihe a nwere ike ọ dị gị ka ihe ndị a ihe nwere ike ibudebe gị ma ebe o nwere ike ime ka iruo? Ama m na ebe o ebudewe m buru ibu na ebe o ka ebu nje eburu ibu mana ọ ya ka m ji eri nri ya ka m ji eme ya ọbụla dịrị. Ọ na-agwa gị na ihe a ya na-eme ebe a bụ aka ọrụ ọ gụrụ ya n'akwụkwọ mana ọ gụrụ akwụkwọ ị na-anụ ka ọ na-ekwu ọ gwaghị ọ bụ mgbe ọ nọ n'ụlọ akwụkwọ na ntị o nwere ihe dị ka ọrụ aka ana m ekwu ihe a na-ekwu ya na-ekwusi ike nwa gị pụta sekọndịrị skuul gaa mụọ ya ọrụ aka ka o nwee ihe ọ na-alụ ọ na ọ bụrụ na gọọmenti enye ya na ọrụta nke ndị oyibo na tọnụ eruo na ọtọnụ ka a na-ekwu ọ bụrụ na tọnụ eruo ya ome gịnị ọrụba nke ahụ ọ ma anya ya ọ ga-abara ya nnukwu uru weregoro uche gị tinye ihe nkwu ka ịma ma onwe ihe ga-amụta ka ezi uru ọ baa na nwatakịrị anyị egụcha yunivesiti pụta mana nwa ya nwee ihe ọ na-arụ ọ na-achọgharị ọrụ sinsa a chọọ ọrụ ya dị ka 3-4 years ọfụrụ ọrụ o jezie jebe ịmụ ahịa n'aka onye na-ebuzi onye jere bọyị o jebe ịmụ ahịa n'aka ya ma ịfọ onuche ga-ada agwa gị na o were 35 years wee were ya mụọ ọrụ were ya bido ọrụ n'alụ nke aka ya were banye n'iji ịgụ akwụkwọ a onuche ga-agwa gị na ọrụ ya ahụ akwụrụgo mana ọ ya agụkwa akwụkwọ a wee pụtakwa ya ka anyị were n'uche ka anyị dee na-ebu ụzọ eje agbaga na nke ndị ọcha ka anyị mee nke anyị o nwere fọmat anyị ji eto ebe a ya ịchọpụtagokwa akara aka gị ka i jere ebe ahụ jee nọrọ maka ihe na-enu na ndị ọzọ na-azụ ahịa ebe ahụ onye ọbụla akpọ isi n'ahịa ọgwụ a sara ndị memaketi na-enwe ego i were isi gị tinye n'ebe ahụ ịchọpụtago akara aka gị ịchọpụta gị ya ọ bụ na ịchọpụta gị ya na-egosi ya na NTI
ebe a na-egosi talenti dị iche iche akara aka mmadụ nwere ebe a ka a ga-abịa na-egosi na-egosi a na-agba ya n'ọkụ ụwa na-afụ ihe ị nwere ike imenwu. Ọ bụrụ na o nwere ihe ị nwere mana ịma ka ị ga-esi wee developụo ya ka ọ pụta ife, bịa n'ebe a ndị NTI ga-enye aka ime ka ihe ahụ ị nwe ka ọ pụta ife ka ị wee nwee ike soro. Ị na-agụta ihe na-agwa gị asụrọ na ọ dịrọ mma ama na ọ dị mma bụ nke ahụ ị na-eme, mana ihe anyị na-ekwu okwu ya bụ ọ bụ na o nwere ụdị ụkpụrụ ị nwere mana ị chọrọ ebe ị ga-ewepụta ya site n'ihe nkwado omenala anyị ihe Igbo, bịa ebe a anyị ga-anabata gị ma nyere gị aka ime ka ịfụ na ị pụtara ihe n'ime ya. Ndewonu. Ebe ụnụ nọkịta bụ na Obi NTI Nnatu Igbo TV, Obi eziokwu bụ ebe na ihe akịta bụ ebe ị ga-anọfụ ihe ndị ọzọ ma mazie ka o si wee dị. Ngwa ndewonu. Ka ụbọchị taata bụrụ ọgazi ka ọ gaziere anyị niile ise. Ndị na-akwado NTI TV bụ Flawless Cosmetics Limited. Ọ bụ ha na-arụpụta Baby Secret ka ahụ nwa gị dị pọlị pọlị.